anyị ekelekwa gị ọzọ kalisia ma kedu ihe ga-eme chọpụta na mmadụ mere alụ ka etu anyị nkụzi ihe gbasara mmadụ mee ọbụna mere alụ n'ihe a ga na-afụgasị ebe mmadụ ụnọ ọbụna onye mere alụ ụfọdụ ndị ga-eme alụ site n'etu omenala nwọntọ na ala ndị beba si ede maka na Igbo na-asụ n'onu n'onu. Ibe ị ga-eji chọpụta na mmadụ mere alụ dịgasịrị iche n'iche. Onwe alụ mmadụ ga-eme ibe iji ya chọpụta bụ etu omenala ba si dị, etu ọdịnala beba si atụ mmadụ, etu aja na beba si atụ mmadụ na o mere alụ. Iji wee maa atụ, onye mere alụ na be anyị nwee ebe ndị ọ ga na-afụ n'ime ndụ ya egosie na alụ ụlọ o mere na na-atụgolie. Ibe ahụ ọ ga na-afụ n'ime ndụ ya ya na ibe onye mere alụ n'obodo ọzọ ma ọ na mba ọzọ ga na-afụ n'ime ndụ ya abụrụ okwu, mana o nwere ibe ị ga-afụ n'ime ndụ gị gosi na gị mere alụ na-emegide ọdịnala. Daalụ. anyị ekene gị anyị ka na na-agba nke ọzọ n'ihi na anyị ji ihe nkọwa buru ibu pụta. Gee na anyị ntị anyị si olu dejenụ Igbo bụ Igbo ndị ọma na-ege anyị ntị.